Umueze Adigwe n'Umunangwo Prince Mario Ifejika Ụzọ Nnanyerugo 1 Obiagunye n'Umueze Adigwe n'Umunangwo Distance member n'Indonesia Kiseje Ugochukwu Nsọfụ Obilinu Ezinweze Ọnụmọnụ n'Umunangwo Ekenedilichukwu Junior na Malaysia Okwudili Nsọfụ Obilinu Ezinwa Mmegbu Anaeze Ụmụọgbagụ Ifejika Afụnwa Elotanna nke izizi n'Umunangwo Mr. Jamike Mbieli onye isi olu n'Osamaligili My Bell Company Bread idebute akụ na Malaysia Chibuzo Nwanyi Asobili Nwakwe Ọbatife Adịnobagwe obele nwa Bilinu Arinza n'Ichenu Nwonye Ụmụedem n'Akịlị Ogidi Holy Treasure Abati ego na Malaysia obele nwa Gabanu ụmụ ọgbaru unu gadi o maka na nwanne ya male nwanne ya Adije Chukwu nọ nso Francis Bigo Bilinu onye Akịlị Ogidi obele nwa bịaba n'ochi Ijoke na-ekene nnụnụ Nezienu Lady Elena Chukwuma Nwadiogwu n'Umuolum Ayamelum Local Government Gati ụmụ ọgbaru unu gadi o onye Umuolum Gabanu n'iru nwanyị ọma ife ọbụla na-eme n'ụwa na nwanyị adịrị ya na nwere isi Elena Chukwuma bili nwanyị ọma Chijioke Negeneyi Nezienu Obieshina Chika Ezinwa Chief Monday Enenọ n'Ọgwachi n'Osamaligili Kisejenu Prince Edwin Nnamdi Ụzọ onye amị Eze Afụlukwe Ọzọ Igbo Ndụ Omeka nne ya onye Umueze Adigwe n'Umunangwo ezi nwanne m Bilinu ndị ọma ga-abanụ n'iru onye gweli Nwasọfụ Obilinu Mmegbu Adanezenu onye ọgbaru Bili n'Ogbuagụ Ifejika Kisejenu ezigbo nwanne m Umueze Obi n'Umunangwo Kisejenu onye ọgbaru bịa nwanne mmadụ abụrụ yanụ onye Chukwu dị bịa Chudeki bịa nwanye Ochuchu mọdụ Umuogoligbo Nwuboma Kisejenu n'Uboma family Kisipụta nụ Nezienu Nwobi ndị ọma na unu gadi o ụmụ ọgbahụ Onwobi nụ nkwa ngwanụ weli na-egwu akanye nanụ ọgbaru obodo anyị ọgbaru banyeze o ka anyị nanụ ọgbaru banyeze